Bụ ilu si Asaba si inu a na nsịkọ na-aṅụrị ọṅụ na ya ma n'ọnya na ọ gụkwara aka na ụkwụ ya ọnụ. Nsịkọ na-aṅụrị ọṅụ na ya ma n'ọnya na ife ebe ọ na-asị na maka na ga ma ọzọ n'ọzọ ya Na ọ ga-ya na ya ja mkpịsị aka ya na na ya ma n'ọnya na ọha mụ abịa ha inu asị ya gụọ mkpịsị aka ya na ụkwụ ya ọnụ. Nsịkọ aka ya na ụkwụ ya na-agba kom. Eziokwu. Oge na-akpọ ịgba kom, o nwere isi na-agba kom. Ọ nọ. Isi na-agba kom kom bụ na iligo n'elu ka ịghọtuo ya. Ọgbajie. Nne ga-asị osisi agbakọ kom. Ike ije n'igbute nri ewu ụdị iwe n'igbo, nne ga-asị gaa n'oto, gaa n'oto. Oto bụ ebe buru ibu. Ebe buru ibu. Gaa gana n'ọnụ na ya nọ na-agba kom. Osisi na-agba kom, ịzọ ya ụkwụ. Ọgbajie. Gịnị anyị lulu anyị, o nwere osisi ndị ọzọ na-anọ anọ osigoro ya bụrụ na idozi kama ọnya gọọ gbada.